His own. Nke ya. Yes, nke ya. Nke ya. Her own. Nke ya. Wopaka gị. Nke ya. Nke ya. Her own. Where's my own? Kedu nkem? Give me my own. Kedu nkem? My own. Nkem. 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 My own. Nkem. Our own. Nkai. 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 Our own. Nkai. Nkai. Yeah, yes, nkai. Their own. Yes. Nkeha. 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 Oh, chere. Bia. Nke a bụ gịnị? Heart.